Buneyedo. See I didn't go G. Naganiru. Biko can you walk on that? Where can it is that? Eze-Ana ugochitubelu. Walk on my oraifite. Egade. Odinana bụ eziokwu. Odinana bụ ụzọ ndụ. Ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti. N'ụtụtụ n'abalị ọ nọ na nkuzi. Eze-Ana ugochitubelu. Onye ọma na oraifite. Onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana ugochitubelu. Onye mmadụ ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ugochitubelu. Onye ọma na oraifite. Onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana ugochitubelu. Onye mmadụ ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị. Ugochitubelu ga-adị. Ugochitubelu tempụl ọ ya adị. Maka na eziokwu ọnwa chacha. Ndị ụka erighị anyị fọntambaki. Ndị oche eri anyị fọntambaki. Fọdụrasị gara aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke fa ka mma. Buru Baịbụl bịa, akwụkwọ akụkọ, mepekwa chọọchị fa, okwu na ụka agakwa. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo. Anyị abịakwanụ n'oge awa nke eziokwu. Oge anyị ji wee na-awa eziokwu niile agba. Nke ọ bụ mụnwa bụ Ogbuefi Eze-Ana ugochitubelu na oraifite na-anọ n'isi ya. Maka ndị ọ bụ taata bụ isi ha na-afụ m na soshal midia maọbụ n'eziokwu TV. Kpọọ m Ogbuefi Eze-Ana ugochitubelu na oraifite. Abụ m onye isi nchụaja na ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi nụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụgazi m onye isi nchụaja na ọdịnala restoration ministry, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ordinary evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị tata n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa bụ coming back to Odinana is not to get rich quick. Coming back to Odinana is not to get rich quick. And how things work. And the principle that governs everything in creation. I want to get something that will help you today. For the fact, need ready. How things work and apply the principles that governs everything. Onya bisiokwu anyị. Mana before anyị gaba n'iru, ọkwa dị mkpa. Echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa March. Anyị ga-achịkọta ya taa. Echi niile ka ọnwa na-agwụ, mana anyị sụrụ ya back. Ihe anyị ji wee sụ ya back bụ na ya nara alụ ọrụ ịchụ aja ihe mme ụbọchị ụka. The other Monday, I will go sit at home. Yeah, for that reason, I swear back. So today, anyị na-achịkọta ya. Ejego Odinana temple je chụọ aja gaa ọfọ n'isi ndị niile sonyere na aja. Later today, anyị ga-agbadazi na mmiri je chụọrọ ndị mmiri aja, gbagota n'enu ana, chụọ aja to entities of powers. Jekwazie n'ebe nchụ aja, gbuo ebu ma mekwazie saraka. So ọ bụrụ na anywhere around Oraifite na Anambra State, you are invited ka ị sonyere anyị n'oriri na ọṅụṅụ dị involved. Ka bụ ihe ị kwesịrị ịma. Nke ọzọ si bụ na aja a na-achụ n'igwe bụ aja iri n'igwe. Ihe abụ aja anyị bidoro chụba over the years now.
ọ gwara ndị na-esonyere anyị n'aja since anyị bidoro wee ruo date. Nke bụ eziokwu na-esigo n'aja abụnye ọtụtụ ndị mmadụ elu, mana you know why anyị anaghị esi oyibo ọrụ ma ọ bụ testimonies na social media, maka na ọ bụrụ ihe anyị ji maka ya bịa, ọ bụrụ our calling. Mana I can tell you n'ike dị n'aja a na-achụ n'igwe, maka na igwe bụ ike aja yiri n'igwe. Ị nwekwara ike isonye n'aja n'ebe ọ bụla ị nọ na nsọtụ ụwa dum. Distance abụrụ ebara ya n'ọrụ mmụọ anyị na-arụ ma ọ bụ n'aja anyị na-achụ na temple. Yes, ihe nchọ ka nkọwalụ gị bụ na aja a na-achụ n'igwe, ihe anyị na-eme bụ na ọ bụrụ na ị chọrọ isonye ya, ebe ukwu ego nke ọnwa April, ị forward ya 3 prayer request. Anyị na-edebe n'ọlta, na-achụ aja, na-aga ọfọ, na-ekwubi okwu n'isi gị ụbọchị ọbụla, maka na ọ dị very important na ị ga-enwerịrị altar that speaks for you. Very important. So ọ bụrụ na anyị debezie anyị na-ekwubi okwu n'isi gị ụbọchị ọbụla, ụbọchị ikpeazụ eje chịkọtazie chụọ aja dị iche iche ma mesara kanya n'afọ mmadụ dum. So ọ bụrụ na ị chọrọ isonye na aja ma ọ bụ na o nwere ajụjụ ị nwere na nkụzi a, send elu meseji na WhatsApp 08138243871. I repeat 08138243871, ma ọ bụkwa 08057837672. I repeat 08057837672. Ka anyị gabazie n'iru na nkụzi anyị ji wee bịa n'ụbọchị taa nke gbara ọkpụrụkpụ. Ọ bụrụ na ị na-anụ olu m site n'Eziokwu TV, nkụzi ya na-anụ ịlaikiri ya, ị chọrọ ịnụ ya ọzọ, ma ọ bụ na ị chọrọ ishigharị mmadụ, jee na my YouTube channel Ogbuefi Eze-Ana ugochitubelu oraifite. Anyị nwere over 1000 lectures nkụzi niile anyị na-akụzi n'ọdịnala. In fact, o nwere ihe ọ bụla ị chọrọ ịma gbasara ọdịnala Igbo anyị emetụtara aka. Yes, iji ebe anyị afịa. Ọ bụkwazie na ị na-awọchi anyị site n'Eziokwu TV, agwara m gị na Eziokwu TV bụ ngalaba na-afụ gbasara mgbasa ozi ọdịnala Igbo na ugochitubelu ọdịnala temple na-afụ maka ya. All one of our outreach. Ọ bụrụ na o nwere film ọbụla, Nollywood movie ọbụla ịwọchị na ya bụ channel, ị chọrọ ịwọchị ọzọ, jee na my YouTube channel Ugochitubelu Movie Productions ka ịwọchị ya. Ma ọkwa na ị chọrọ ịwọchịkwa ya, ị nwere ike jee na our second YouTube channel akpọrọ Eziokwu Great Movies ịwọchị ya. Ọ bụrụ na Igbo movie, jee na Eziokwu TV Nollywood Movies ịwọchị ya. Ka ị na-eme nke ka Chukwu Okike pụrụ ime ihe na-egozie gị, ka ị na-esonyere anyị, na-ajọin anyị, na-emetụ aka na share button, na-invite your friends ka ha sonyere anyị n'oge awa nke eziokwu, oge nnwere onwe, oge ji atọ ndị mmadụ na-agbụ. Maka na ise ịma eziokwu a ga-eme ka isi n'oru pụọ. Only truth shall set you free. What you don't know is only a mystery to you and not to all. Ọ ihe m na-ekwu mgbe dum. Then ka anyị gaba n'ihu na nkụzi anyị ji wee bịa. Anyị kwuru na coming back to ọdịnala is not get rich quick. Ọtụtụ ndị mmadụ aghọtara how things work, and ụfọdụ na-ejighata n'ọdịnala mana ha enwe the right concept. Yes, maka na ọ bụrụ na ị nwere the right concept, ihe ọ pụtara m na ilero foundation gị ka ọ dị very solid. Oge awa nwane, oge ikuku ga-eku, oge mmiri ozo ga-ezokwa, ị nwere ike ịdapụ n'okwukwe. Mana achọrọ ka nkọwara gị reason ihe kpatara nji nọ na forefront over the years, na-akọlụ for ndị mmadụ ichighata to their root. Oge m bido kwuwe okwu gbasara ọdịnala many years ago. Yes, mana that time ikwu maka ọdịnala ị na-ekwu ndị mmadụ na-enyeghị anya ka ihe azụ efe. Mana I persisted. Reason bụ na mma na ọdịnala bụ ụzọ ndụ. Mana ọ bụrụ Facebook account m nwere mgbe ahụ ka m na-eyuzu kịta. Maka na sometimes ị na-agbasa ozi ọdịnala Igbo a, ọ ga na-ada ndị mmadụ na ntị as strange things. So many things nwere ike happen. Ụfọdụ na-report account, ụfọdụ na-eme many things. But even if that Facebook account, ọ bụrụ na ọ daa, we open another one. Yes.
So maka na ozi a bụ ihe eji wepụ m. So ọ manya ka ndị wee pay adequate attention ihe gbasara ịgbasa ozi a n'ụdị ọbụla. So ihe na-achọ ịkọwala gị bụ na otega ekwubere okwu gbasara ọdịnala, mana achọ ka nkọwala gị maka na ọtụtụ ndị mmadụ ya na-anụ come back to your root, come back to your root, mana ha ghọtara reason eji asị ha come back to your root. Gee ntị, mma akọwara ya ka etu ọ ga-esi doo gị anya, yuzukwa my life experiences. Yes, ka m nwere ihe ndị alike na-akụzi nkụzi adị m ama atụrụ ka ị na-asị yes na onye na-ekwuru na onye na-abịa, ka ị na-asị na ị nụrụ from the horse's mouth. Nke bụ eziokwu bụ na ọ bụrụ ha na inwe the right concept, ilele the right foundation n'ihe gbasara ya faith, ya conviction, you will not stand the test of time. Maka na ichigata na ọdịnala with the wrong reasons. So nke mbụ, ọdịnala Igbo bụ ụzọ ndụ n'ụzọ eziokwu. Ọdịnala Igbo bụ spirituality, ọ bụrụ religion. I took my time to study many world religions, and I found that one thing. My Igbo spirituality is there to tell you how things work without missing words. Now, why you are saying Odinana Bulzondo remain the best after reading all the world religious book? Then you are one Odinana Igbo remain the best. Odinana Igbo na wagi etuode the way it is. Mana world religion ga-ebute iroj. World religion ga-ebute sentiment. World religion ga-achọ ka protect ya, ka ha protect ya their interest. Ha ji wee bido ya bụ religion. Ha ga-enwekwa ihe dịka dogma, iwu, nke bụ na ọ bụghị anaghị na that religion, you are binding. Mana spirituality is not like that. Enwere ihe dị iche na spirituality and the religion. Religion bụ ọgbakọ ndị mmadụ ji aka ha kpọkọtara onwe ha, enwe leadership in order to spread what they believe in. However, they have to register with the government. That is the religion. Ha nwere ike nwezie primary purpose, ihe ndị ha selected, ha decided ịda apụ market. Mana spirituality dị n'ime mmadụ. Nwa tolite otokwu. Ihe njọ ka nkọwala gị ihe gbasara spirituality. One, ọdịnala mbe ndị na-adịrị ndị. Nkụ dị na mba ndị Igbo ji atụ ilu sị na nkụ dị na mba na-eghere mba nne. Ọdịnala Igbo mba ọbụla nọ n'elu ụwa dum nwere usoro Chukwu Okike si wee structure ha na-edu ha ga-esi bi ndụ. Let me give an example. Nnekwu anamama nye instances. Ịma na onwere oyi ọbụla a na-ayọ n'ala Igbo a, ihe a ga-eji gwa ya adịrọ n'ala Igbo. Nwere idea? Ịma na oyi ọbụla a na-aya n'ala Igbo abụọ ya ndị Igbo na-aya. Ịma na enwere mgbọrọgwụ na mkpa ahịhịa with the right diet and the right lifestyle we bring solution to it. Nwere idea? Oyi ọbụla ndị na-aya, ihe a ga-eji solve that problem dị na be ha. Ya ga-abụ ofu. Mana ihe na-achọ ịkọwara gị bụ na ihe ị ga-eji wee chighata n'ọdịnala Igbo bụ na ọdịnala Igbo bụ n'usoro okpukpere eji wee mụọ gị. Hapụ na nna gị mechalụ in the middle of the whole thing decide to accept okpukpere ndị ụka. Therefore, we break here that lineage thing. Yes, all bridging, your father or maybe your grandfather bridge here. Man, I can tell you that our lineage has existed thousands of years. You have an idea that Igbos have existed thousands of years. You have an idea? You have an idea because every made research here, madam. Your ancestors has been with Igbo spirituality.
na-aga ọfọ na-ekwubi okwu na agbụrụ ya na-abịa n'ihu na ọ ya adịrị ha mma. Enwere okwu ndị nna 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 gị ha kwubiri, ndị nna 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 gị ha kwubiri many years, hundreds of years ago before you were born. Ndị nna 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 gị ha gọrọ ọfọ na ọ ga-adịrị gị mma. They have good thoughts maka ọmụmụ gị. They have good intention. Gọọ ọfọ na ọ ga-adịrị gị mma na mgbe ọbụla amụrụ. Ọ ya kpatara ndị nna na-aga ọfọ, a na-aga ọfọ maka ọdịmma ezinụlọ ya and even ụmụ nwa di ya na ndị aka ya amụ n'iru. So mgbe ọbụla ichighatara to the roots, ọ ga-adịrị gị mma maka na ichighatago n'ezi ekpere n'ezi ọfọ ndị nna nna gị ha gọrọ maka ọmụmụ gị. Akọwago m ihe dị iche iche kwesịrị ịma gbasara ọdịnala, kọwaa ihe dị iche na prayer na ịga ọfọ. Wee sị na ịga ọfọ consistiri m ma prayer and iju ogu na ọha niile bụ ịga ọfọ. Wee sị na iju ogu bụ mgbe a na-agba na-aga ọfọ, ya na-asị onye echecha ihe ọjọọ ya eme ya mee onwe ya asị ise. Onye si na akwa ya machi na mpama ya bara nke asị ise. Ihe a bụ iju ogu. Then prayer, the aspect of ekpere dị n'ime, bụ mgbe ahụ ị na-ayọzi ụmụ mmụọ na-asị ha biko na-ada ụka ibe na-akụ akwa na ị na-ayọ agamniru n'isi gị n'isi ụmụ gị, na ya ma nwụchu na ya ma efuchu ife ọma na-eme na be ndị ọzọ ya mee na be anyị. Ihe ahụ prayer. So mgbe ọbụla ị na-along for this good noble desire, ihe niile ahụ prayer. Mana ikwuchazie ya, ikwubie okwu site na iji ogu dị na ya. Elotara m anyị na-aga ọfọ ana Igbo. N'isi ụtụtụ ejego m na tempụ wee gụọ ọfọ. Ọfọ m na-agụ, agụrụ m ọfọ si n'ihu mmụọ si na onwere onye nnọchiri oke ya, na onwe gwara onye m gwọrọ ọgwụ ka mmegide. Onye ọbụla gwọrọ ọgwụ ka o megide ya megide onwe. Ihe bụ ụzọ kwuo onwe gị iyi before ikwubi okwu. Onye ma bụ ihe dị iche, cardinal thing dị iche n'etiti prayer and ịga ọfọ. Maka na ịga ọfọ ka dị more deeper than ordinary prayer bụ arịrịọ, petitioning. Mana full ịga ọfọ comprises the iju ogu, petitioning. You got that? Ịga ọfọ consists of all the departments and even praises and everything. So ịga ọfọ is the compendium of the entire devotion. Now, ihe nchọ ka nkọwala gị dịgasị onye ọdịnala why you should come back to your root. Ọ bụrụ na ị chọọ ịsolve any problem, go back to the root. So gị nwa na-ene m anya ịbụ nwa afọ Igbo, ọ bụrụ na ịchọọ ịsolve adị isi n'ezinụlọ, ezinụlọ. Ana Igbo bụ agbụrụ believe na extended family system. Anyị adịrọ ka ndị ọcha believe na nuclear family. Ịma ihe bụ nuclear family? Nuclear family wo family consists with mpa na mma na ụmụaka only. Mana ana Igbo kwenyere na extended family nke gụnyere ikwu na ibe, ezi na ụlọ. Anyị bụ ndị na-achịkọ ezi na ụlọ. Ịghọtara ya? So anyị bụ ndị na-achịkọ ezinụlọ anyị na ikwu na ibe anyị na ihe anyị jide. So ọ maka gị bụ onye na-eje eso ndị ụka anyarị, ndị a dị enwere their own system, their system differ. Ọ maka gị bụ onye ọdịnala na-asị ka ime ya na ndị anyarị na-eme nke ha nwelu their own rules na etu ha si ebi ndụ dịrị onwe ya iche. Mana ndị Igbo, the way we live our life is different. The way we structure our own spiritual life is different.
So about choice solve any problem whether a problem or personal problem or nke problem, family problem. Go back to the root of every problem. Go back to the root of that particular thing, the origin. You were solve ya. Nke bụ eziokwu bụ na ọ bụrụ na family nwere any foundational error, the only way you can solve that problem is going back to that foundation. There is no any other way you can solve that family problem without going back to the family. All ihe chọrọ ka nkọwara gị. O nwere ka ị ga-eji wee use method of ihe solution ndị ọzọ yuzuru wee solve your own family problem. Ọ dịrọ possible. Onye agbata ndị akpọ ụmụ Africa si ya, let Africans come back to our root. Use our own method to solve our own problems. Even in the world economy now, you find out that Asians are doing marvelously well. The fastest growing economy is Chinese and Indians. Now, why are they succeeding massively? Is because they are solving, they have learned the tricks. They are solving their own problem using their own method. These two countries use as a yardstick. They refused, the same people that colonized us, colonized them. But they refused. They refused. Ịhapụ onye ọbụla ka onye ọbụla nara ha oke ha. Ha ekwero ka mmadụ ọbụla dapụ ihe ha ji dị ebube. Ha ekwero ka ndị anyarị nara ha usoro obibi ndụ ha, their moral values, their spiritual life. But they insisted in maintaining their spiritual structure. The way they live their life, they maintain it. So, our in Africa, especially in Igbo, to solve our own problem. Have you noticed now in Igbo, ka akachari eri na ndị agbụrụ nọ na Nigeria? Ndị Igbo, agbụrụ ndị Yoruba, ka kwụnyesiri ike n'ọdịnala ha. Ka ndị Hausa, ha kwụnyesiri ike na ọdịnala ha. Onwenugo ụbọchị ịfụrụ ka a na-eme Nollywood ma ọ na-create content. Ifu ka onye Hausa bịa create content iji megide ọdịnala be ha. Ịma na ha nwere ọdịnala. Ịma na ha nwere ndị malams. Ị nwere idea. Ndị anyị na-akpọ ndị dibịa. Ịma na ha nwere ya. Man, you can never see a northern content creator get create anything to play down on their for their custom and tradition. They will never do so. Go to me anywhere. Kondi Yoruba. Ndi Yoruba ndị ofe mmanụ enwere ike ịnọkịta play down on ihe dị ebube. Mana ọsọ na ala Igbo ka anyị na-apụta were ihe anyị ji dị ebube. Throw it out to the dogs. Kedu ihe na-ekwu maka ya? Ihe anyị ji dị ebube bụ ihe mere anyị ihe anyị bụ. And eche solve problem ọ bụ na ị nwere, whether more private personal problem or family problem. Jebe na root ebe the problem si. Maka na personal problem ị nwere could have a starting point from your root. And then you want to have the same Eze-Ana. Na family ha notice na family ha na one week. Onye nke sị m na family ha na ha dị enwe okenye. Enwere ihe dịka na enwere okenye kara nka na family ha. Ha dara enwe. Onekwa na extended family ọ bụ the same thing. Ọ na-ajụ gere ihe na-eme. O nwere family ya pụta sị gị na amụrụ ha na ha dị ụmụ agbọghọbịa 5
beautiful young ladies. That 5 hour nwere nke nụrụ di. N'ọnọdụ nke megide osigbo ka ya gbakwuru nwoke mana ọ jecha mụọ ofu mmụọ ọnatakwa. Right, ọnọdụ ka that 5 of them kwụsa. Ndị nke mere attempt ka ha je ka ọ bụrụ na ha na nwoke bi ọ bụrụkwa na na-emechara ihe n'isi ha ọfụma mechakwara kwara ngwongwo ha nata. In a family ọ pụtara etu a nwee like 5 boys. 5 boys. Yes. And when you get that 5 boys here, the youngest one among them all, the 30 years. Marusia Ronen does already. The youngest one among them is 30 years. Mana, ni member isa now, 5 boys here. Onwero nke ige tiaka now as we speak. There's no more only ihe ji n'onu etu a. Iwe tie anya aka na akpa. Say biko, can I have 200,000? I'm making 200,000. 100,000. That is again man $100. Onye ewepụta unu. Now, three now. That 5 boys. Enwe ihe dara. Enwe sị he say ha wepụta ọkala nde naira. Ọkala nde naira me yo 500,000. Ego a mkpọrọ afa now. Echenji ya na ego naira. Ruro $400. Ururu ya. Mana mmadụ ise enwere ike iwepụta wu. Odo ga ya na something is wrong. Ọ bụrụ na ha dị agba mbọ, go to me. Ọ bụrụ na ha dị agba mbọ. Dọtara ya. Nke a nwere ike na-arụ na company. Nke a nwere ike na-arụ na company. O nwere ike otu mgbe ihe efuo na company. Ọ bụrụ ọkwa ya nwachi ya. Ọ bụrụ onye nwachi ya. Mana ekogbu okwu dị na ya. He will be affected na onye agha achụ. Amaghị ife a ga-eji ka onye achụ for negligence. Onye nke ọzọ na-alụ moto nwere ike abịa na workshop ebe ọ na-alụ ọrụ something moto efuo. Ọ bụrụ onye nwaziri. Onye nke ọzọ nwere ike ọ na-alụ ọrụ oyibo no promotion. They are all working very, very well. How much they have now, but nothing. Something is wrong. One woman at the stage, you ask him, we have 4 beautiful daughters. None of them is married. None of them. I want to marry you. As in, serious about what I want to marry you to have you on the bed. No, I want to marry you and very serious. Emma. Some of these things, madam, where you can see here na them, madi here them. Well, family where they can every 2 years, every 2 to 3 years, they must bury somebody. Every 2-3 years, somebody must die. Emma. Almost some certain things in them. He ndị a bụrụ ihe ị ga-eje sị ka ije weta ihe nwa ma ọ ka ije were usoro obere ndị anyarị wee bịa solve all this problem. No. Ihe a nwere foundational problem. Enwere ike ọ bụ na o nwere ọgbụgba ndụ emebiri. Enwere ike onwe ihe merụnụ ihe ya ihe ji ebe. Ịmụkwara na family ụfọdụ nwere aquarium nwere ihe na-emerụ ndị nna nna wee put a stop to it by installing aquarium to solve that problem. Mgbe gburugburu a na-enwe solution ihe ji solve those problems. Each solve those problems, use the same method to your root to solve that problem. Ọ bụrụ na isi ka ije weta falling solution to solve that problem, you cannot solve it. Onya kpatara nji ekwu okwu even insecurity n'obodo a. Iche solve ya, use local and indigenous security system. Solve ya. Iche solve ọ bụrụ na solve problem, you will empower the youth ndị obodo
ha jiri aka ha solve their security challenge, nye ha normal backing ekwesịrị inye ha, they will solve it. So mana mgbe ị ga-ekpọta onye amụrụ the terrain, amụrụ how things work that place, nke mbụ na onye a na ọ ga-afị ya ahụ inwetagodo support of the indigenes. Example, na ịnọkọtara etu a kpọta ndị ugwu si ha bịa na Imo State ka a bịa solve security challenge, ka ha ga-esi succeed. Ha nwere ike succeed. You know why? Because nke mbugoro na ha bịagoro for the fact that ha si from a different place, they cannot extract good information. Etu a ka ọ dị gị nwa ihe na-eme na be nna gị, ije na-akpọta ofu onye si na ya kpọrọ onwe ya pastor ka ọ bịa solve family problem na ụdị ọrụ ezinụlọ, ka ọ ga-esi succeed. Ọ ma succeed because even the gods of the family, the gods of the land cannot open up to him. He doesn't have solution to the family problem. Ụmụ mmụọ cannot even open up. The same way ọ ga-abụ na ijere n'ugwu ọtọ onye ugwu uniform person si abịa na Igbo ka ọ bịa o mee nweta security details, o mee nweta information o needed in order to succeed, in order to solve imeta the grandmaster sendiri ya. Ihe ọ ga-eme ọ nọkọta mgbe ụfọdụ etu a ka o wee bụrụ na ọ na-arụ ọrụ ọ chọọ onye ọya ndị ọ ga-awakpu, mana ọ bụrụ onye nwa bụ the item, mana ọ bụrụ na ọ the person batara bụrụ son of the soil, nke bụ eziokwu bụ na ọ ga-agada the whole information because the indigenous people will open up to him. Etu a ka ọ dị. Ime ihe njiwe mara gị atụ a, achọrọ m ihe m eji mara gị atụ ka ị wee ghọta ebe m na-eje ọfụma. Ana m achọ ịkọwara gị na that's family problem unu na-enwe. Ichi isolve ya, ị ga-ejikwa the solution of an Igbo solution. Ọ mmụọ nọ na Igbo ka ị ga-emete enyi, ọ mmụọ nọ na family ka ị ga-emete enyi. Onwe ike open up ihe na-eme and the solution to that family problem. O nwere ofu ihe mere na be anyị one day na one village na be anyị. This particular woman si na family a ọ na-awa mụọ nwa ọnwụnwa mụọ nwa. Emechaa family a wee chukwudo wee nweta ofu nwa nwoke. Nwa nwoke a wee dịrị n'ime na nwa nwoke a dịtịrị, ọ na-eme nwa nwoke a nụọ nwaanyị, ọ ya amụta nwa ọnụ ọzọ, ọ ya amụta nwa ọnụ ọzọ, ọ ya amụta nwanne. Ụmụ nwaanyị niile ndị ọ na-anụ ọgwụ nke n'anya fụ na ọ mụtara nwa na jee n'ụgha dị ebe ọzọ mụkwara onwe ya nwa, mana ọ bịa na be nwoke ọ ya amụ nwa. So ihe a bụ ihe mekọtazi enu. O wee rụzie nwaanyị nke ọzọ ọ nụtara, nwaanyị nke ọ nụtara nke ikpeazụ ọ nụtara na-abụ ọnụ mụọ nwa. Nwaanyị a wee ji ọnụ ya na-akọrọ anyị, wee sị ya wee jekwu nne die, nne mụtara that one survival, wee sị ya biko ya ka ogoduru ya wee jelapa n'ahụ nne die wee kọrọ ya family history of that particular family. Mgbe ọ bịa kọchara ihe, o wee nyanwụ nwaanyị a mụtara nta wee fụzie ebe mmiri si bara opi ụgbọgụ, wee bido mewe appeasement lụwa ọrụ mmụọ na that family, wee gbujuo ana wee megide ana wee jụrụ oyi, o wee bido mụwa mụdo wee mụọ about 5 children dị ndụ taa. Ịghọtara ya? Yes, maka na mmadụ ga-ebe the root na etu a ga-esi wee mee appeasement. So the problem ị na-enwe nwere ọdịnala bụ ka ị bịa mee udo. That is the primary reason. Ka ọ bụrụ get rich quick, ihe ji wee bịa bụrụ ka ebute ego. Ọ bụrụ onye bịa n'ọdịnala Igbo ọ bụrụ billionaire, no. Ọ bịagoro bụ ụzọ ihe ị ga-ebu n'obi wee bata n'ọdịnala Igbo ka m na-achọ ịgwa gị egwu, to do peace, to do restoration, to do restitution, to do appeasement with ụmụ mmụọ, ka enwe udo, maka na ebe ọwụ na-enwere udo ka ọganiru na-adị. Ihe ị ga-ebu n'obi bụ kedu ihe m ga-eme ka mụ na ụmụ mmụọ na ndị ichie na ụmụ mmụọ eji wee hiwe ngwurube nna m ka mụ na ha dị n'udo. Ya bụ ihe ị ga-ebu n'obi. Mere m achọ ịgwazi na ebe ọgbụ na udo dị, ebe a ka aga m n'iru na-adị. Mana mgbe ị nọrọ bịa na-asị ka ị na-agba wọọ ụtụ ụmụ mmụọ
nọ be nna gị ịnọkọta ije kpọta ofu onye ọ bịa na be nna gị na-efekasị nnu bịakasị nnu o nwere ike sị gị chaji ya gị 1 million naira si na ya bịara ọrụ ezinụlọ o nwere ike ọ bịa ọsọ na ya ji abido sheka wee bịa ma ọ na ya ji lamante ma ọ na ya ji ganduga dandusa ma ọ na ya ji ofu pawa sọrịanụ akpọrọ m aha ndị a niile ka ị wee nweta experience ihe m na-ekwu o nwere ike kpọọ ofu pawa si na ya ji ọ bezie ọ chajicha gị mechie elu ma na ihe na-ebe n'aka na-eme reason bụ na ihe ndị a ọ na-eme abụrụ ihe niile. You cannot win war with ụmụ mmụọ kebe eziokwu na agwa onye ọbụla na-asị ka ọ bịa anyị kansụl anyị reject ancestral tradition anyị cause anyị reject elu nwere ọkụ ada nwere ọkụ na-edeceive. The spirit cannot die. Ihe ị ga-eme gị na ụmụ mmụọ na udo etu a ka ọ ga-esi bala gị maka na ebe ọbụla udo dị ebe a ka aga mmiri na-adị mana mgbe ọbụla ị bịa mee ezinụlọ be nna gị na ụmụ mmụọ nọ na be nna gị gị na ha nọrọ n'ọgụ like Iraq and Afghanistan udo amadata ebe ahụ ebe ọbụla udo dị ka aga mmiri na-adị. So the only choice ị nwere bụ ihe iji abata n'ọdịnala bụ ka imedo ụmụ mmụọ ka gị na ụmụ mmụọ wee dị na mma ka ụmụ mmụọ ndị n'iwe na-ewe ka iwe ha dajụọ ka a na-ajụrụ oyi. Ihe a ka ị ga-ebu n'obi ka ime udo maka na ebe udo dị ebe a ka aga mmiri na-adị mana udo ka ị ga-ebugodo n'obi iburuzi udo a n'obi nke bụ eziokwu na imedoro ana gị na ụmụ mmụọ dị na mma chezie aka chere aga mmiri maka na ngọzi esi ya ọ dị ka obodo ọbụla ịpụtara udo dị n'obodo ahụ aga mmiri na-adị ya. So obodo ọnwụna ịbịa mee udo n'etiti ụmụ mmụọ dị na be nna gị nọ n'ijukwa ha ịnọ ọ bụgoro ọjị ịgwa ha na ịma na ha nọ si ha deme maka na ekene na-agbakarị ekene ọ bụrụ deme imewegha ha n'etu a o nwere ngọzi so ebe udo dị and ngọzi a will flow back to you but not ka i buru ego ụzọ wee bịa maka na ụmụ mmụọ ma ihe ha nwe the gods are wise they will be looking at you nke a nwa na-abịa kedu ihe o bu n'obi o chegharịgo na eziokwu na ezi asụsụ o kwetago ka o mee udo ka anyị na-eme udo o kwetago na ọ ga-erube isi dịka nwa ka anyị bụ ndị ichie bụ ọrụ ya nna dị agha neta na-enyo ka mmadụ ka isi kwado mgbe ọbụla ha fụziri na intention gị dị very genuine they will massively impress you and bless you. Ihe ihe na-achọ na Sokoto ifu na ọ dị na Sokoto mana mgbe ha bịa na-enyo gị wee fụ na ihe ị na-achọ ọgba ego ịma nzu this month ma next month ịmatara ego you go back to ebe isi bịa oke ọbịa if ọ na-edro serious. Power of consistency. Ịma ndị mmadụ na-agụ many books na-aghọta ya n'elu ka mma alụghị atụ ka m werekwara akụkọ anwa ịma na Baịbụl wee ma alụghị atụ maka ndị ma nkụzi mma ihe nji ala ike ikwu otu Baịbụl bụ na m esi n'ihe ịma wee ma alụghị atụ maka na ama m na 80% of my audience bụ ndị ga-go through Baịbụl. Ihe m na-achọ ịkụwarụ na o nwere akụkọ Jizọs kọrọ yes na akụkọ ọkọ na Baịbụl sị na o nwere nwoke bụ nnukwute onye ọkaikpe na nwoke a adị atụ mmadụ ọbụla egwu iji gosi how mighty this person is. O wee sị mana o nwere nwaanyị ajadu chọrọ ka o je kpepụta ya n'ụlọ ikpe. Nwaanyị a wee bịa gwacha ya si ya onye legal luminary biko bịa kpepụta m. O wee sị ya nwaanyị can not afford me mụ na ya bụrụ klaasị nwere ka m esi wee bịa kpere gị ikpe. Nwaanyị wee na mana mwute olukwu echi nwaanyị bịa nwanne echi nwaanyị bịa nwanne nwaanyị bịa mmekọta onye ọkaikpe a wee sị nwaanyị ntakịrị ihe nji isi wee koro na ọ bụkwa na nwaanyị na mejọrọ kpepụta n'ụlọ ikpe na ọ ma ekwe ka zuru ike. O wee sị oke ka ndị kpepụta nwaanyị ka m wee megide wee zuru ike. So mgbe ụmụ mmụọ fụ dị consistent power of getting ọ bụrụ na ịma power of consistency no matter how small ifuru ebe ọbụ na a drop of water na drop pam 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 consistently pam pam over the years ọ ga-ebido mewe deep hole there. No matter how small and pump but all the consistent ọ ga-create wonder. Power of consistency is the key to success. Ọ bụrụ na inwego time wee gụọ the secret behind the successful people. If una they don't, that is why I celebrate one of my friends in there so too much in wrestling called John Cena. I say never give up.
So never giving up is one of the key. Never successful. No. They can never give up. We were told about the man that developed electricity. I think Michael Faraday, I think somewhat like that. Osina not tried the power electricity development for 5,000 times before succeeding. But no one again. I try over why. So get a keep trying, keep trying, keep trying, keep trying. You will achieve all greatness. Be consistent. Let me tell you two principles. Eze-Ana is successful here on earth. Two things. And the two ways Eze-Ana is successful. Agwadomono. Now money, legal tender is not spiritual. It's legal tender created by each country as a legal tender for trade and barter. Once again, now two ways can make here on earth is either you are selling product, no more goods in LA as a business person, as a trader, or you are providing services. You are providing services. That is the only way people will give you money. If you are selling goods, you value the goods, then tag your price. So, only if you are a trader, be able to sell what people want, then give them value for that goods, they will give you money. Now, only if you render services. Now, you value your time, the services you render, you value them in monetary terms, then give them money value. You will value for that money. So you get where the tag the money in water. Why do we pay our lawyers? You pay our lawyers because on our solve your legal issues, your case, on our handle your case. That's why you pay him. It's not because he's handsome. Why are you paying your landlord? You are paying your landlord because your landlord is solving your house needs. Then why are you paying your medical doctors? You are paying your doctor because he is solving your health needs. So whenever you are a problem solver, people will pay you for your services. So here make sure need to provide the services. No one problem in our solve. No one here in our solve. All here in our solve, he give value as money. So you cannot just fold hands. You must get yourself busy. Okay, what did he name? Either you are selling goods, yes, or you are rendering services. That is the two ways to make money. Yes. Check yourself within these two things. That is the only two ways. If you don't have money to sell goods, buy goods and sell goods, then be able to be a problem solver. Be able to solve people's problems. You will be able to get what you want. Again, it is not the right thing to have only one source of income. If you can diversify, please do. It will give you an edge. Even other content creators like me have so many diversification of how you earn money. A man under pressure to do evil because of money, because you will have enough. No successful man here on earth has only one source of income. Legitimately have multiple sources of income. So coming back to Odinana is to understand it that after Kichi Kwacharichigi, no more Ibasadelo, Ige Wadi Akolo in Alo, Nabono in another yard, nature go down and no.
Chineke ga-agọzi gị, ụmụ mmụọ ga-agọzi site n'aka ọrụ gị. Ọ ga-enwe something ị na-eme to earn a living. N'ọhịa ahụ ị na-eme ka a ga-esi wee mezie ka ị na-egide ka ọ na-agara gị, ka ndị mmadụ na-enye gị benefit of doubt. Then gị nwa na onwe gị character wise ị gbazie mbọ onye ọbụla bịara to your way na ị disappoint onye ahụ. Onye ọbụla bịara nọ, we are living in a competitive world, so try your best to give the person the best of services so that the person will come back again and recommend you. Ọ bụrụ na ị na-eme etu a, gradually things will begin to turn around for you. So amaghị m n'aka na ịghọta gị ihe bụ ọdịnala. So your purpose of coming back to Odinana, you should be to make peace, to make appeasement, for restitution and restoration. Udo wee dị n'ezinụlọ. Ka i wee mee ka udo with mmụọ ọbụla iwe na-enwe ndị agbakudoro azụ na be nna gị. Maka na ebe ọbụla udo dị, ebe a ka mmiri na-adị. Ya ya primary mission. Then nke ọzọzi ewu ịmalụzie na ego a na-esi n'elu ada, na ego bụ creation of man. Na ihe mmụọ ga-enyedebe gị bụ Hosea, ihe ekwu na Hosea 4:6. My people are suffering because of lack of vision and knowledge. So you must go and acquire vision and knowledge. Ga-eme gị all vision and knowledge ya ka ị ga-apply. You will earn no money. Either you apply them for services or you apply them to sell goods in order to earn money. Ka m kwụsị ebe a, eji m n'aka na ịghọtago what the purpose of you coming back to Odinana. Na ọ bụrụ ịbịachara n'ife idigochi gị jefe odu aka ka ego si n'elu daa. No, maka na ụmụ mmụọ agbara ihe a na-agba ego. Ihe ụmụ mmụọ ga-enye gị vision and knowledge. Then you use that vision and knowledge and inspiration. Go to the field. Put it into practice so that you earn whatever you want. Ka m kwụsị ebe a. Onye alụghị ọrụ mmụọ alụgo nke, the other part is for you to do it, put it into practice. Ka mmụọ wee tinye aka wee gọzie gị. Ọ ga-enwerịrị ihe agha ị na-alụ ije earn a living. That is your workshop. Ebe onye na-alụ ka o si eri. Ihe ụmụ mmụọ ga-eme ewe ịkpọtara customers, ịkpọtara ndị ga-patronize gị, mana make sure from your own end na disappoint those people mmụọ kpọtara gị, maka na one good turns deserve another. Ka m kwụsị ebe a. Inwe ajụjụ ị ga-ajụ m, send them message na WhatsApp. Yes, inwe ajụjụ ị ga-ajụ m, send them message na WhatsApp. My WhatsApp number ị ga-enweta m bụ 0813 8243 871. I repeat, 0813 8243 871. Ma ọ bụ 0805 78 37 672. I repeat, 0805 78 37 672. Maka ụfọdụ n'ime ụlọ nwere ike isi m, ndị na-eso m ọfụ nwere ike ha na-achụ oke m nwa na onwe m na-ekwu kedu ihe m na-eme. Yes, ajụghị dị mma maka ndị chọrọ ịma. Yes, enwere m chance of business. Before I even answer my call, I became the youngest guy nwere drilling machine, underwater drilling company. As we speak, my younger brother is the one doing the business now. Before I answer my call, I am the owner, CEO of Noble Success Computers and my Atlanta Computers for US. Yes. Nwere onye ọ na-azụkọrọ computer na Abuja for over like 10 years. 7, 8, 10 years. Ama Noble Success Computers. All you know, I achieved a lot from it before I eventually answer my call. Nakita answered my call. I have other chance of business. One, it will interest you to know I'm the CEO of Ugochitubelu Movie Productions. Yes, I work on Odinana under Eze-Ana TV. Then, it will interest you to know I'm the CEO of Ugochitubelu Ugotable Water. Yes, we are into production of bottled water and sachet water in Oraifite, and so many other businesses. But what I can tell you is that I don't know for a clean mom. Okay, very chance of business, and I will other business of business I not plan even under the planning now. When Bob and I mess area, I got work in the business. Yes.
under consumable too. So mana ihe na-achị kụwara gị na ọ ga-enwerịrị something ị na-eme. Some of you have the money, mana o nwere ike uche gị agbatabara na ị ga-enwe other side hustles na-enye gị ego. Ka m kwụsị ebe a. Ma achọghịzi m ikwu eziokwu gbasara my content creator. Yes, ka anyị kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a, and echefukwala ọnwa egwu ọbụla ị nụrụ na channel a, ma egwu m ji abata, ma egwu other tracks I release go. You can go to iTunes, Automac, and rest of them to download our music. Thank you. Inwe ajụjụ, send them na nọmba nyere gị. Ka ọ dịkwa echi niile n'oge awa nke eziokwu. Asịrị m na kakaka ya amaghị na chichichi ya amaghị. Asị m onye si ka o jere anyị ya ji ije, o jebe nye ejeru na osi ọnwụ na ejere nya nwụọ n'ụzọ. Onye si na akwa ya macha na mpama ya bara nke. Onye si ihe anyị ji wee dị mma, anyị ga-adịgbu onye a na ndụ. Onye si ihe anyị ji wee nọrọ, anyị ga-anọgbu onye a na ndụ. Anyị ga-ejere obodo, anyị ga-anakwaziri obodo. Ka ọ dịkwa na echi niile n'oge awa nke eziokwu. Asị m na ọnwụ na ọnwa egbe oji eji wee chụ aja, na emechaa na ọ ya epu ome. Udo dịrị unu. Ka ọ dịkwa na echi niile n'oge awa nke eziokwu. Daalụ. Onye nụrụ ya ka ọ nwanne ya.